Ọgụgbago na-esi anụ na anụ dị n'oru eche anyị na mgbago isi anụ obodo ụsụ isi anụ obodo Enugwu ụsụ jakwa na ezi m ihe n'aka. O announcement. Ojukwu agụrụ dị be anyị sie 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 anyị ekiri ete agbọrọ maka emeke na eze bụ okwu otu n'ime ọ bụ na-ayụ mmanwụ anyị jebe awụ ugwu mba chiwu ije nwa ọgbọ nna awụ ụzọ nwapụrụ ọfụ okunere anyị si ahịa agha nakwa erutene. Ugwumba na Amaokwe ite nọmba agbọrọ 1. bụ nwayọ njem ite agbọrọ anyị ekunegwu ozuzo ọzọ anyị nwa ntịntị ndị ụmụọdụ na-enye enyi nwantịntị nwantịntị ojikwa agba na ya azọ okpere. Secretary a na-edekwe the list. Obodo Enugwu agụ hụrụ iyi hụrụ anaghị anya isi a na-agụ na ya azọghị ọ dara rịọ ọgwụ agụ na-ekwere ike anyị ekine anụ obodo idedo ọnụ ma bụ n'ezigbo mgbago ọnụ mmanụ egwu azọ mkpanụ nwaanyị eshite n'ihe onye ọzụzụ a na-egbu ọdụ ndị ozugbo ede na-egwu na ọwa ọdụ n'ikwu gwara anyị itie mgbe. Weta m trouser, trouser.